ndị isi nchụaja niile nọ na Nigeria asị nka nkene unu niile. Daddies in the Lord, GOs na GS, ndị fada niile na ndị ụkọchukwu niile, ndị isi nchụaja asị nka nkene unu niile nọ na unu na-agbalị. Unu na-agbalị, anyị na-afụ aka unu. Daalụnụ. Asị nka njụọ unu ndị wetara anyị ozi ọma, ha o buru ụzọ wetara anyị ịfụnanya ka ha o buru ụzọ wetara anyị ozi ọma. Ife nji ajụ na ama na missionaries ndị wetara anyị ozi ọma buru ụzọ wetagodara anyị ịfụnanya. Ha bịara fụ ebe anyị nọ n'ime ọhịa na-akpa agwa ka ụmụ anụmanụ, ha bịa kpọpụta anyị buru ụzọ ibe anyị efe kpuchie ọtọ anyị. Fụnanya amaghị ife a na-akọ na anyị enweghị unu akwụkwọ na enyeje ha akwụkwọ, ha bịa rụọla anyị unu akwụkwọ kpọdebe anyị na-akụziri anyị akwụkwọ na nkịtị na-anaghị anyị ego. Chọpụta na o nwere ndị ahụ na-adịghọ, ha atọ na receive the anointing, be healed. Ha nwere the power to do that, mana ha jikwa rụọla anyị unu ọgwụ, na-esi n'ala ofesi na-ebutere anyị ọgwụ. Ịfụ na ahụ siri anyị ike, rụọrọ anyị iro, dogasiere anyị ezinụlọ, doziere anyị ụzọ ka environment anyị ghara ịdị contaminated, mee ka anyị na-aya ọya. Wetesie miro, wete powder, anyị wee fụga ihe bụ miro for the first time, fụga ihe bụ powder. Wetere ndị eze anyị akụpe, gosi ha ka esi agbụ eze na abụrụ nke yiri nkịlịka ọgọdọ. Onye hụ na wee were ọṅụ, wee sị na ha chọrọ ịmara ụdị Chineke nke ndị a na-efe. Ọnya ka eji wee nwee mighty revolution, ndị mmadụ wee nwee nchegharị, wee chọba Chineke na Chineke a gosiri ịfụnanya na ụdị ndị a bịara kọrọ ha maka ịfụnanya Chineke na eziokwu na afọ ịfụnanya n'ime ha, ndị a wee were maka ya wee gafebe Chineke. Oluzie n'oge nke anyị wee were ịfụnanya tụfuo, wee weziela ịchụ ego na oge ọchịchọ, wee kpọkọnọ ndị mmadụ ike gwugolo na Nigeria. A lot of people are frustrated. So many people are despondent. They are miserable because now leadership in Nigeria failed. Nigeria is a failed state. Onye ka mbere ikwu n'ụbọchị taa. Onye nọ na Nigeria mana nsogbu ụdị. Nothing is working in this country. Olileanya ndị mmadụ wee ozialụ na church. Ịchọ Chineke. Ndị mmadụ na-eje n'ụlọ nsọ to seek for succor. Na-achọ comfort and solution to their problem. Onye mere ebe ọ na-ifuru chọọchị si eju ebe niile, ndị mmadụ eju ebe niile, ịpụta ụbọchị ụka ifu na-ajụ ebe ka ndị a niile na-eje. Ha na-eje achọ Chineke. Ụfọdụ na-eje maka mkpa ha. O wee oziela na ọnụ nwa ndị isi nchụaja. Ndị a na-esekwuru ha na-akpọ ụnụ daddy. Practically na worship ụnụ. Ha nwabụzi ndị na-serve ụnụ. Whereas Jesus said that the greatest among you is supposed to be the servant. Ụnụ nwa ozi ndị a na-serve. Ha na-akpọ ụnụ daddy, na-asọpụrụ ụnụ, na-achọ ka amụta eziokwu n'aka ụnụ. Unu takes the advantage of their gullibility, takes the advantage of their frustration. Wee jide ndị nọgoro na-akpụ already ndị ihe ụwa na-esili ike, wee todo ha na-akpịrị na-eme ka unu tọgbuo, wee migide ha na-eme ka unu miwuo ha wee na-ebe, wee na-asị unu biko nunu hapụrụ unu ndị unu ji na-agbụ na Jizọs atọ na ha na-agbụ. Okwe mekịta esi m touch not my anointed, touch not my anointed, do my prophet no how. Onye ka iji nke ahụ intimidate? Onye ka unu intimidate with nke ahụ? Na ya agwazi unu eziokwu maka na ịbụ onye isi nchụaja, ịbụ assistant God. Ka njụ ị nwere monopoly over God. Ị pọketịrị chukwu ozi nke na ya agwaghị eziokwu ọkwa ya. Ndị akpụtala unu ka unu tọọ na-agbụ ka unu tiele na-agbụ maka oke ọchịchọ ka i wee go tokombo moto lụọ nnekwu na enu, compete with other pastors, the vehicles in your fleets, go jet ọkwa ya. Onwe ife ọzọ, law schools, ihe nkwe ndị mmadụ ka ha nwee ohere bịa maka ha enweghị ego. Ịrụcha anya school, members of the church soro tụọ ego, so contribute to ego, soro bu aja, soro bu okwute.
enwere 800,000 to 1 million ha eji kpọta ụmụ ha na school. Ndị ọzọzi bụ ndị eje school a abịakwa n'ụlọ okwu na atọdọ ha na anaghị offering. Ana offering 5 times ozuho. Ana special seed ozuho. Come and sow into prophetic feet. Ozuho. Ime GO's day atwalogo ego. Eme mommy's day atwalogo ego. Ime birthday atwalogo ego. Eme birthday atwalogo ego. Ina tax ndị mmadụ igo tax collectors. Ihe kwe ndị mmadụ bịa fee Chineke, mara Chineke, fu Chineke n'anya mgbe ọ na okwu ego. Ego wete ifere unu na-eme m. Ndị mmadụ na-ebezi akwa. Ndị nọ na chọọchị na-ebe akwa wee na-ayọ unu biko unu. Ndị ọzụzụ atụrụ. Menara ndị mmadụ ebere hapụrụ ndị udu ji na agbara Jizọs atọ na ha na-abụ ka ha nwere onwe ha. Ka ha nwere onwe ha. Ka ha nwere n'onwe ha. Ndị bịara ife Chineke na-achọ Chineke ka ha nwere onwe ha. Ndị amụma ụgha. Ndị amụma ụgha. Ndị na-agha ego na chọọchị. Ndị na-agha ego na chọọchị na-glorify God of Mammon na ọhọ Chineke nke dị ndụ. Ọkwụ na-ekericha na Chineke. Onye ọ na-eketicha na nke God of Ayedebo, God of Adeboye, God of Lazarus Moka, God of Mountain of Fire. Unu ejide Chineke kelicha were na-eme ụmụ ogbenye intimidate. Do you have monopoly of God? You have become Lord over the lost heritage. Akwụkwọ nsọ sị gị ga-eme na. Unu intimidation na ndị mmadụ onye weta offering na-enegide ya n'oche kwugude okwu ihe na-eme ya obinite ego were nke ọ ga-enye ụmụ ndị wee tụọ elu n'efere. Were nke ọ eji gba moto tụọ n'efere gbara aka naba bulu ọnụ bịa bulu ọnụ na ara echeta maka ndị ihe na-esiri ike. Ara echeta maka widows and orphans ha enyela aka na onye nnakọrọ ha nke ha nwere enwe. Jesus kpọrọ 5,000 people jee na wilderness gazicha ha ozi ọma wesi ụmụ ya zọ na ọ ga-ajọgbu onwe na ọbụna hapụ ndị a ha na gburu agụụ na ha nwee ike ịda n'ụzọ ka achọ ife anyị enye ha ewee chọọ ife anyị enye ha. Jizọs wee weta achịcha na azụ wee multiply ya wee feed 5,000 people na ọ ga-ajọgbu onwe hapụ ha ka ha na-anagụọ. Ndị isi nchụaja mmadụ na onye na-abịa na chọọchị na-ahapụ ha eburu agụụ bịa na chọọchị buru agụụ na onye enweghị ego onwezi pawa efu pastọ onwere na pawa efu GO onye afụ na onye amụma onye hafụ na daddy in the Lord maka onwe uwe ego oyi nwe ego Ibrahim bụ ndị ọsha akpọbata ya efu pastọ ishapali ozugbo emergency pụba. Ndị enweghị ego bụ general prayer ka a na-ekpere ha sa ha nwee faith. Judgment ya ebido from ụlọ nsọ. Okwa anyị na-complain kịta ndị niile na-eti mkpu kịta gọọmenti adịghị mma gọọmenti adịghị mma. Mgbe Jonathan na-achị ụfọdụ n'ime ha na-esoli Jonathan ha agwa ya eziokwu na-anakọrọ ego nye isi oche na chọọchị bịa sekwube ya na kpechala ya ekpere na ọya bụ president onye echigakwa azụ ghọrịa ya nakọsịala ya ego olu ka onye ọzọ were ọchịchị o favors ha. Ụfọdụ na-asa n'ọnụ this country will burn, God will punish. Oga, you can only punish the disobedient of the leaders if your own obedience to God is complete. Judgment ga-ebido n'ụlọ nsọ. Ikpe nke Chineke na iwe Chineke adigo it's alarming. Judgment is about to start from the house of God, from the leadership of the church, from pastors, from bishops, from archbishops. It doesn't matter your title. God is not intimidated by your title. You may intimidate man who is ignorant of the truth, but the truth remains that Jesus you have no right to put people in bondage anymore. Enough of this deception and manipulation in Nigeria. Enough.